abịakwala n'omume ndị ọma na-elele m ndị ọma na-ege ntị ka unu mere n'ụbọchị tata. Anyị abịakwala n'ọzọ o. Anyị na-ewetara unu ihe ndị mmadụ che gbasara ọtụtụ isiokwu. Isiokwu nke anyị n'ụbọchị taa bụ ihe ị chere na ọ bụ ya na-akwasa ọyị nwoke na nwaanyị karịa. Ọ bụ ego ka ọ bụ mgbe mkparịta ụka na-adịghị otu o kwesịrị ịdị ka ọ bụkwanụ mmadụ ịgba n'ilo. Kedu ihe n'ime ata nke ọ dịghị ka onye akacha akwasa ọyị nwoke na nwaanyị? Agakwala ebe ọbụla nọrọsie ike. Aha m bụ Chioma Elizabeth Chukwu. Kpọọ m ihe. Ndewo nwaanyị mara mma ka eke mere n'ụbọchị taa. Ọ dị mma, ọ na-aga nke ọma. Biko nwaanyị mara mma, izi nwaanyị, asị m ka m jụọ gị n'ọyị nwoke na nwaanyị, kedu ihe ọ dị gị ka onye akacha etisi ya? Ọ bụ mgbe ego na-adịghị ka ọ bụ mgbe ezi mkparịta ụka na-adịghị ka ọ bụkwanụ nwoke maọbụ nwaanyị gba n'ilo? Ihe dị ebe a bụ ihe na-aka etisakarị ezinụlọ bụ ego nwere ike, ọ bụ na ego adịghị, nwaanyị nwere ike na-edi ma ọ bụ na nwoke nwee ezigbo agwa. Mana nwoke a ọ bụ na ego adịghị, ọ na-agba n'ezi, ọ na-etisa. Nwoke ịgba n'ezi bụ the worst thing nwere ike ịhapụ na ezinụlọ. Nwoke ịgwa na elu nwe ya nso ka ha kparịta ụka kwuwa n'okwu dịka di na nwunye, ọ na-ebute esemokwu n'ezinụlọ. So ihe ndị a abụghị ihe ga-eme ka ezinụlọ too ogologo. Onye na-ebute ọgbaghara na na-etisakwa ezinụlọ. So nke ịbụọkwa bụ nwoke ọ bụ na ego adịghị, mmadụ na-asị ya ga-ewere lọvụ ego, mana ọ bụ na ego adịghị, nke a bụ dịka the worst dị na ya. Ọ bụ na ego adịkwa, ọ na-ebutekwa mostly like 70% of ihe na-ebute ọgbaghara n'ezinụlọ bụ ego. Mana ọ bụ na ego dị, nwoke nwere ike na-agbagodu n'ezi, mana for the fact na nwoke a na-ekwa gị ego a, ị ga-asị oke na-eme ego gị gbaba n'ezi. Yes, so mụ afilikwa na at least ego dị bụ the main thing na-eme ka udo dị n'ezinụlọ. Ma ọ bụ na ego adịghị, ọ na-ebute ọgbaghara too much. Ya bụ ihe ị nwere ikwu bụ na ego bụ isi sekpu ntị, ihe ndị ọzọ na-esozi ya n'azụ. Ego bụ isi sekpu ntị na ihe ndị ọzọ na-esi ya na ego dị, nwoke nwere ike na-emegodi eberibe, ma ọ na-enye gị ego, ị ga-eje na-akamụta onwe gị, na-akamụ your spirit down. Yes, ego bụ number one thing. Ego ka ihe mee iji si na ego? Ihe m ji si na ọwa ego gbasara ahụ ịhụnanya ọbụla ego na-adịrọ, ọ ga-etisa. Ya bụ ịhụnanya ọbụla ego na-adịrọ ya, ọ ga-etisarịrị. Akwụkwọ nna ha hụrụ onwe ha n'anya, ihe ọzọ niile dị ya, mana ego adịghị. Obere oge etisa. Ya bụ ọma nnoterere aka. Obodo anyị nọziri ike. Na-aghọta. Obodo anyị nọziri ike, so ego dị necessary. Ego dị mkpa. Ego dị mkpa. Isi m kwuo from my own aspect, m ga-asị gị na ọ wụ number one ego, then number two wụ lack of akpam, like mkparịta nkata, like communication. So ego dị very oke mkpa because ọ ga-eme the relationship. Nyanwa bụ the main thing in a relationship. Yes, because if you're na Nigeria now, ọ bụ na gị na nwaanyị na-emekọ, but ebe m na-ekwukwa na ego ọ bụla not only for the man, also in the woman, because go as a nwaanyị, if you know na ego m na-ekwu bụ only nke nwoke ga-ejide ego, no, go as a nwaanyị need-kwara ego on your own, because in a relationship ị nọ na ya, ọ bụrụ only ị ga-depend on the man to always fund you or the man to always take care of. The man will get very ike ga-agwụ ya ọsịsọ nọ. Ọ ga-efilu na agụ enweghị ihe na bring it to the table, or you are not, na ị naghị akwado ya. So when I'm talking about ego, I'm na-ekwu both the two sides, both the man and the woman, both ma nwoke ma nwaanyị, ha need ego in a relationship because ha ga na-help each other. Ndewo maazị, ka eke mere n'ụbọchị taa, iji m n'aka na ahụ dị gị. Arụ dị mma. Biko achọrọ m ka m jụọ gị ajụjụ n'ọyị nwoke na nwaanyị, ka ihe ọ dị gị ka onye akacha akwasị ya karịa? Ọ bụ mgbe ego na-adịghị ka ọ bụ mgbe mkparịta ụka na-adịghị ka ọ bụkwanụ mgbe nwoke maọbụ nwaanyị gbara? Ọ mgbe ego na-adịrọ ka nwaanyị ji agbasa anya aja agwa. Nwaanyị n'anya, ọ bụ na ijide ego gị na-abụ bido ego bụ arụzi, obido gbasa ya aja agwa, by then ma na
na maka ego ka o ju kpọte ka gị na ya na-abọghị ebe ya bụ na ego dị everywhere ebe niile nnọọ edere du ọ na-akpọ honey and darling mana ọ bụzie na ego adịrọ o bido kpawa aja agwa ọnya nwa ọ ka ụmụ nwaanyị si eme ego dị gị na na-aba awụ ezigbote oyi bete ego bụ arụ ebido kpasara ya aja agwa ọ dị awe ya bụkwa nwoke gbagodi n'ilo maọbụ nwaanyị gbaa n'ilo o nwere ihe ọ pụtara mana ego dịkwa ya nsogbu adị ego dịrọ ba nsogbu adọ bete nwaanyị laiki gị o pesọwa gị mee ọsọ gị na-alụ aja gị na-akwatụrụ ọgwụ ọ ya laiki lele gị bete nke ajọ nwaanyị abata ọ nwere iji ego ọga ahụ ọ batara gị na-aba awụ onu na mmanụ bete ego bụ adịzi obido kpasara aja agwa bade na ịmagoro na ọgbago n'ilo ya bụ ego adịghị ya nwaanyị na onwe ya ga-ejizi aka ya bido ịgba n'ilo ebidoro aka agwa ya agbasa ya gosigoro na obidogo gbaa n'ilo so gwa nwoke iji zele uche iwe achịkọ mazịalị ekwenye na-aga ndị ọma na-enele m ọha na eze unu anụla ya n'ụbọchị taa ụfọdụ si na ọ bụ ego kacha eweta ihe nkwasa na ọyị mmadụ na ibe ya ụfọdụ sikwana na ọ bụ mgbe mkparịta ụka na-adịghị otu o kwesịrị ịdị gị na-elele m ka m jikwa gị ọzọ kee ihe iche na ọnya ma kacha eweta mgbasa na ọyị mmadụ na ibe ya ọ bụ ego ka ọ bụ mgbe mkparịta ụka na-adịghị ka ọ bụ nwoke ma ọ bụ nwaanyị ịgba n'igwe jide uche ahụ n'aka anyị ga-ahụ gị mgbe ọzọ aha m bụ Chioma Elizabeth Chukwu ị nwere ike ịkpọ m ihe ka emesịa